nwanne ọ dị ka ebe a na-eme baza na California ebe a na Los Angeles California ebe a n'ụlọ ụka St. Eugene Parish. Nwanne baza ebidona ewee bido ikwu ihe ọnụ ozugbo MC ebupụta dayapa ụmụazị bunye ya elu tie kwee dayapa ụmụazị ọnụ. One woman on the level of $100. And since $100 going for the first time, going for the second time, go ye one man on the level of the man will check on it in America about security on rent for the month on the level of $10,000. I can walk what. And since $10,000 going for the first time, going for the second time, go ye gone. The man on the level of $2,1. Hey, I ndị mmadụ agbakọ asa kedu ihe ọzọ ụmụnne nna Kristi biko na-ewegoro iwe echego m egwu ka a na-egwu nwanne spid ka eji wee chụpụ ya ebe dị isi oche nọ isọba asa ka efe eze nwadị wefere ọzọ jiri karịkọrọ ya esi nwanne